nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata ụka na-eri nnukwu olili nke mmiri Chukwu nke onye nwe anyị Jesu Kristi, bụ olili na-echetakwara anyị maka mmiri Chukwu emere anyị, na-akpọ anyị oku ịga n'ihu ị na-ebi ndụ nke ime mmụọ ogologo ndụ anyị niile, ka dịka Chineke onu nke nna dị n'igwe taa n'isi Jesu na ọ bụ nwa ya fụrụ n'anya, onye ihe ya na-amasị ya, ka omume anyị na echiche anyị na-amasị Chineke. Anyị na-achụ aja misa maka nchekwaba nke Chineke n'isi ndị niile gara njem n'oge mmemme Krismas, ka Chineke dube ha. Ndị yọrọ ya bụ Chibụzọ Nweke famili, ka anyị tinyezie mkpa ndị ọzọ anyị buga n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghala elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Anyị ekele
anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ebebe, mgbe mmụọ nsọ dakwasịrị Jesu oge a na-eme ya mmiri chukwu n'osimiri Jọdan, o gosiri anyị na Jesu bụ nwa gị, onye ihe ya na-amasị gị. Biko, mee ka anyị bụ ndị ji mmiri ijiri mere ụmụ ndị a mụrụ site na mmiri na mmụọ nsọ, na-akwụdosi ike n'oku nke ịkpọrọ anyị. Mekwa ka anyị jikọọ ọnụ na-ebi ndụ na-amasị gị. Anyị na-arịọ gị nke a site na diwe na Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, ofu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee nwaodibo m, onye m weliri aka elu, ọ bụ onye m họtara ahụta, onye ihe ya na-atọ m obi ụtọ. Enyela m ya mmụọ nke m ka o wee wetara mba niile ikpe nkwụmọtọ. Ọ gaghị eweli olu ya elu ma ọ bụ tie mkpu, nke ọ na-eme ka anụ olu ya n'ama. Ọ gaghị agbaji amị a agbajitụrụ agbaji. Ọ gaghịkwa emenyu iru ọkụ na-eme bube. Ọ ga-eguzosi ike ime ka ikpe nkwụmọtọ pụta ìhè. Ọ gaghị enwe obi abụọ, agaghị emeri ya, ruo mgbe ikpe nkwụmọtọ ga-eguzo n'elu ụwa niile na mba niile na-eche iwu ya. Okwu nke osebuwo. Onyenwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. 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 Unu bụ ụmụ Chineke, nyenụ ụdị nwenụ m otito na ike, nyenụ ụdị nwenụ m otito kwesịrị aha ya, sọpụrụ n'ụdị nwenụ m n'ebe ya dị nsọ. Onyenwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Olu nke dị nwenụ m na-ada ụda n'elu mmiri, olu nke dị nwenụ m na-ada ụda n'elu nnukwu osimiri. Olu nke dị nwenụ m jupụtara ike, olu dị nwenụ m dị nnukwu ebube. Ga-eji udo agọzi ndị nke ya. Chineke dị ebube na-agba ka egbe eluigwe. N'ebe ya dị asọ, mmadụ niile na-eti mkpu na-asị, otito Onyenwe anyị nọ n'oche eze ya n'elu mmiri, Onyenwe anyị nọ n'ugwu eze ya ruo mgbe ebighị ebi. Ga-eji udo agọzi ndị nke ya. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta eziokwu
na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye ọbụla kwụbara aka ya ọtọ na-atụkwara ya egwu ka ọ ga-anabata nke ọma. Ọ bụ ezie na Chineke zitere ụmụ Izrel okwu a, ọ bụkwa ha ka o wetara ozi ọma nke udo site n'ọnụ Jesu Kristi. Ma Jesu Kristi bụ onye nwe mmadụ niile. Eleghị anya, unu anụ na ihe ukwu ahụ mere na Juda na nso nso a. Ọ bụ maka Jesu onye Nazaret, onye nke Chineke jiri mmụọ nsọ na ike chie echichi, na otu o siri bido na Galili mgbe Jọn kwuchara okwu Chukwu maka mmiri Chukwu. N'ihi na Chineke nọnyere Jesu, o jegharịrị na-eme mma, na-agwọ ndị niile danyere n'ike nke ekwensu. Okwu ka o sebu ụwa. Hallelujah, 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 hallelujah. Eluigwe meghere mwere nụ olu nna kwuru sị, onye ya bụ nwa m hụrụ n'anya, geenụ ya ntị. Anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị azọ nke Mak dere. Ọ dịrị gị dị n'anyị. Mgbe Jọn na-ekwu okwu Chukwu, ọ sịrị, onye ka m ike na-abịa n'azụ m, onye nne kwesịghị ọbụnadị ihunata ala tọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Eji mmiri eme unu mmiri Chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ eme unu mmiri Chukwu. N'oge ahụ, Jesu siri na Nazaret nke dị n'ala Galili bịa. Jọn wee mee ya mmiri Chukwu n'osimiri Jọdan. Ma mgbe Jesu si na mmiri na-apụta, ọ hụrụ ka eluigwe tiwara abụọ, bịakwa hụ mmụọ nsọ ka ọ na-agbadata dakwasị ya n'isi n'ụdị nduru. Olu wee si n'eluigwe kwuo sị, ị bụ nwa m hụrụ n'anya, ihe gị na-amasị m. Ozi ọma ka o sebụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma a nweta mgbaghara njọ anyị. Amen. Ị bụ nwa m hụrụ n'anya, ihe gị na-eme gịnị na-amasị m. A sị na mmụọ nsọ abịa kịta, olee ihe a ga-ekwu n'isi anyị? Asị onu ada n'ụlọ ụka, olee ihe ọ ga-ekwu n'isi anyị? Ịbụ nwa a hụrụ n'anya, onye ihe ya na-amasị nke ya na-anaghị amasị m. Kedu ihe anyị unu na-eche ọ ga-ekwu? Onye ọ na-nyocha akọ na uche ya, ọ mara ihe onu nke Chineke ga-eme gịnị ga-ada. Taata anyị n'ụka gara aga anyị liri oriri Epifani, ọkwa ya? Anyị gara akụkọ Matiu kọọrọ anyị gbasara ka ndị ozi ịtọ si n'ọwụwa anyanwụ wee bịa sekpuru Jesu iji gosi na ọ bụ
eze amụrụ ọfụ, eze ndị Juu, eze ụwa niile. Tata na ngwụcha Krismas, maka nke a bụ ụbọchị ikpeazụ na oriri Krismas, bụrụ ụka nke mbụ, ọ nọchiri anya ụka nke mbụ n'afọ na ordinary time, oge na-adabanye n'emume, ma oge ụfọdụ a na-echezọsi. So tata anyị na-erikwa oriri dịka oriri gịnị? Epifani, mmiri chukwu emere Jesu. Ọ na-akọwapụta mkpughe ekpughere Jesu ka ọ na-akwadozi ịbanye, maka ọ nọ na Nazaret n'ụlọ Virgin Maria na Joseph, na-erubere ha isi, na-eme ihe a gwara ya mee gịnị ya mee. Ọ bụ na ego katikizm ọfụma ị ga-aghọta na n'Igbo, ọ bụlọkwa nke a na-agụ ebe a. So kịta oge erugo mgbe ọ ga-abanye n'ọrụ n'uju eji wee mee gịnị, eji kpọọ ya oku, and o ji wee bịa. O wee dị mkpa na egosikwala ụwa na onye a bụ dị Mesaya, onye nzọpụta a na-eme gịnị, a na-ekwu maka ya, ka ndị mmadụ wee mee gịnị, wee nekwasị ya anya, wee sobi ya. Ọ bụrụ ọsọ na anyị na-eri oriri mmiri chukwu emere Jesu maka na ọ dị mkpa n'ime ndụ anyị, ọ bụkwazị oghere ụka ji wee na-agwa anyị ka anyị chetakwazi na anyị onwe anyị bụ ndị emere mmiri chukwu, and na mmiri chukwu emere anyị dị possible because of mmiri chukwu emere onye? Jesu Kristi. And unu ghọta ka a sị na Jesu si na Nazaret na Galili wee gaba Jordan. Kedu ife ọ gara eme? O jere achọ dọla. No, ihe o jere bụ ka eme ya gịnị? Ka eme ya mmiri chukwu. Mana anyị ma na mgbe afọ mmiri chukwu Jọn na-eme bụ mmiri chukwu gịnị? Mmiri chukwu nchegharị, conversion and gịnị? Repentance. Conversion and repentance, kedu ndị ọ dị mkpa? Onye ahụ adịrọ ọ na-eju n'ọgwụ, onye ahụ dị ọ na-eju n'ọgwụ. Jesu gwara anyị na onye mkpa dibịa na-akpagbu onye ahụ na-emeghọ gịnị? Onye ahụ na-adịrọ. Jesu ebughị atụtụ njọ ekele ụwa. Ọ bụ mmadụ n'ihe niile bụ eso ime njọ. Olekwa n'ihe o jere achọ? Ka emee ya mmiri chukwu. Ọ ya kpatara na o nwere ife o bu n'uche wee jebe maka mmiri chukwu a. So ịbịa n'akụkọ akọrọ anyị, the center ebe dịkarịsịrị Mark dị asọ mkpa bụ igosipụta onye Jesu mee gịnị bụ, maka na ọ nọ n'etiti ndị mmadụ, mana ndị mmadụ emerọ gịnị? Amara onye ọ bụ. So mgbe o ji wee banye, emechaa ya mmiri chukwu, onu wee daa, onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-eme gịnị? Na-amasị m. And anyị ma na mgbe a na-eme ife a ka Jọn sị ndị mmadụ, truly this is the Lamb of God. And mgbe Jọn kwuchara ya, mmadụ na-abụ na ndị na-eso ụzọ ya eme gịnị? Esobe Jesu. And anyị ghọtara na o nweburu mgbe ndị mmadụ ka emesịsị ya, ndị mmadụ je gbaalụ Jọn ama na onye ahụ imere mmiri chukwu na ọ nọzụkwa ebe ọzọ, ndị mmadụ na-eme gịnị? Na-eso ya. Jọn sị na ife ya bịara na aṅụrị ya ezugo oke, maka na ya ga na-epewanye, onye a na-eme gịnị? Na ya alụgo ọrụ ya. So na ife Jesu ji wee bịa ka eme ya mmiri chukwu bụ nke mbụ, dị ka anyị kwuru, bụ ka ndị mmadụ mee gịnị? Mata onye ọ bụ. And ebe ọ bụ na Jọn ka Chineke si n'aka ya wee gwa ndị ụwa na onye a na-atụ anya ya emego gịnị? Abịago. O wee na-akwado ndị mmadụ na ọ dịkwazị mkpa ka e nwee connectivity and continuity. So ọ ya ji o ji wee bịa ebe afọ, Jọn nọ wee na-ezi ozi afọ, na-eme ndị mmadụ mmiri chukwu, ka o wee nọrọ ebe afọ wee gosi ụwa, wee malite njem ọrụ o ji maka ya wee mee gịnị? O ji maka ya wee bịa. O nwere ajụjụ anyị ga-ajụ onwe anyị. Baptizim a na-eme ọ nọ ka exam ịpasịla ana? Maka ama mgbe anyị nọ na seminarị, abịa oge especially final exam otu a, ọ na-adị 10 stop nke eji were abanye crossover to another class. Tension otu a, ndị mgbe anyị nọ na seminarị bụ a na-egrupu ya subject by subject. Onwe ha na ịda anyị bụ n'ofu group imego gịnị? Ịma na dị mma bụ afa gị.
ịnawazịa ọsọ nwee 99/100 mana ọ ịbụọ n'ofu group imewe gịnị ịdaa na ịnawazịa. So tension ịmalụ ka tension dị. So abịa na-enene exam a eme ha na-abịa tata nneche exam ịbịa na ebe ide timetable gị isi otu eme gịnị dọkapụ ya ịma na nke eme gịnị ka agafee. And ọ bụ otu a ka ụfọdụ n'ime anyị si anata sakrament. Ome baptizim eme gịnị adọkapụ ya ọ dị na kaadị m. Ọ nata olili ọ dọkapụ ya ome gịnị ọ dị na kaadị m. Ome confirmation ome gịnị ọ dọkapụ ya ọ dị na kaadị m. Ndụ ị na-ebi ọ na-egosi ife ịhụ maka na baptizim imere dị n'ime gị, and every day ị na-ebi ndụ katikizim afọ baptizim afọ anyị mere. So baptism is being open to the transformation we can never have gotten, being open to the Spirit of God, the Spirit of adoption as children, daughters, and sons of God. So being open to that Spirit is something that is to be lived every day. Every day. But so na moto kwụsịrị ịsụ na iti ya ka ịkpa ya aka start mana nsogbu ma gịnị nsogbu dị. So we have to be open to that life or be united to the Spirit of God which we have received, and is a daily something. So there is no suspension, there is no break, there is no KIJ leave. Every day maka amaha mgbe onye nwaanyị na-eme gịnị na-abịa. So anyị na-ezi anya the second aspect of it bụ na baptism emere bụ moment of decision and identification n'ebe Jesu nọ. Anyị bụ mmadụ, Jesu bụ Chukwu, mana ọ bịa ka ọ zọpụta anyị. So this was a moment to identify with the sinful humanity ka o wee nwee ike wee kpọrọ anyị kpọpụta anyị out of darkness into gịnị into light, out of death into gịnị life. So ị bịazie na ịfụ na Jesu Kristi bụ Chukwu gbadatazi wee were ụdị nke mmadụ in physical form. Then mmadụ nọ in physical form n'ime njọ na mmehie na ihe ndị ọzọ site na mmiri baptizim na Jesu doro nsọ n'ụbọchị tata ewee mụ nwezi ya mmadụ, the inner self of man, the spiritual aspect of man are now transformed into the likeness of the divinity. Ọ ya ka ndị our fathers in faith na-asị na eluigwe n'ụwa mee gịnị biri ọma. The divinity of Christ and the humanity anyị nwere joined to beginning to be one, and then humanity is what? Transformed. He needed to identify with us and be one with us in order to bring that again transformation, and that was what was done today. So mgbe ọ banye n'ime osimiri, mmiri Chukwu afọ atabali mmiri ejimi ya mmiri bụ river ọkwa river Jordan. Ejelu mfe ya bọsị mgbe anyị jere Jerusalem ị na-eni anya mmiri nkịtị, mana mgbe Jesu banye n'ime ya awụkwasị ya mmiri n'isi ọ na-agbadata. Anyị mana mmụọ nsọ mee gịnị dakwasịrị ya, onu nke nna mee gịnị meghee. So ndị akaebe the Trinity was the united in one. So mmiri ha na-agbadata na-agbadatazi ọ bụrụ ozi mmiri nkịtị, ọ bụrụ mmiri edoro gịnị asọ. Ọ ya kpata John dị wee sị na ya ji mmiri nkịtị eme unu mmiri Chukwu, mana onye ga-abịazi unu, onye nye ekwesịghị ịtọpụ akpụkpọ ụkwụ ya ga-eje gịnị mmụọ nsọ wee mee unu gịnị mmiri Chukwu. And unu mana mgbe ụkọchukwu na-eme mmadụ mmiri Chukwu, all in the name of the church, and Christ is the head of the body, the church. Ma ọ gị nwakwu na ọ daa na emergency maka na onye ọ na nwere ike baptize ma ọ dị na mkpa na ụkọchukwu emere gịnị ha nọrọ nso. Ife dị mkpa na emere ya in the formula, because mgbe emere Jesu mmiri Chukwu ehiwere mmiri Chukwu sakramenti ya ịtọ n'ime otu dị ngọzi eme nge mmiri Chukwu n'afa Nna na Nwa na gịnị na Mmụọ Nsọ.
and mgbe a kpọrọ afa mmadụ chukwu na-atọ na otu chukwu na the three persons in one God, mgbe a kpọrọ afa ha, mgbanwe afọ internal transformation ahụ eme gịnị? Abịago. Praise the Lord. Hallelujah. So n'ime mmiri chukwu o gosipụtakwa mmiri chukwu ọbara Jesu gaji ịṅụ agaji imi ya ọnwụ n'elu obi ya maka na o rube isi ganye n'ọnwụ iji wee mee gịnị? Bapụta mụ na gị. So mmiri chukwu a nwere ife ọrụ ọ na-emere anyị na o mere anyị ụmụ nke chukwu anyị bụrụ one in Christ, one in the family of God is a mystery. And then inezi ya n'ụbọchị taata na-asị ebe anyị bụzi otu, kedụzi ihe o ji ebu anyị bata n'ụlọ ụka anyị bụrụ otu? Ifụrụ ka anyị nọsị kịta onye ọ na n'ọrụ dị nwayọ ka nwa atụrụ eji chụọ aja, mana apụọ n'ilo ebido n'ụba ọgụ. Gịnị ekpịa? Amerịka na-agba ọkụ tata. Ndị na-agba ọkụ ụfọdụ n'ime ha iji krọs n'onu wee na-amụ Amerịka ọkụ, ụfọdụ ijicha Baịbụl. O nwere onye m fụrụ n'ime ebe ahụ ji Baịbụl n'obi, ọkụ ya, mana ndị ahụ ji Baịbụl ahụ akụgburu mmadụ n'ime ebe ahụ. Iwe na ọnụma iju ndị mmadụ obi, mana anyị bụ Baịbụl n'aka nyara krọs n'onu. Why? Anyị aghọtara ebe anyị na-eje, maka na ọ bụrụ ụdịdị Jesu ji wee bịa. So this is a time for us to go back, to reflect on what we have received. Dịka ụmụ nke Chukwu site na mmiri baptizim emere anyị ka o nyere anyị aka ka anyị ghọta na akpọrọ anyị oku ka anyị jee n'ụwa ga mee ire ụwa ka o mee gịnị? Ka ọ dị ọfụ. To live out our faith. And unu mana ife o ziri ụmụazị ya tupu ọ pụọ abụ jezianụ na mba niile gbasaa na ozi ọma onye kwere na onye na Jesu Kristi bụ nwa nke Chukwu. Agụrụ anya n'ife ọgụgụ nke abụọ, unu eme ya mmiri chukwu n'afa Nna na Nwa na gịnị? Na Mmụọ Nsọ. And onye kwere na ka a ga-eme gịnị? Ka a ga-azọpụta. Anyị ekwenyego, and every day anyị na-ebi ndụ anyị na-ebi na-ekwu ekwere m ọ mba emeghọ m gịnị? Ekweghọ m, maka na ikpere Chineke abụrụ na gịnị? Na egbugbere ọnụ, ọ n'ime mmụọ na gịnị? Na eziokwu. So ka anyị Chukwu na aja mmisi aka o nyere anyị aka ka anyị cheta na baptizim emere anyị ka dị ire n'ime obi anyị, ka ndụ anyị ụbọchị niile na-abawanye na mgbanwe n'ime mmụọ, na-agba akaebe ife anyị bụ ka ọ ga-abụ n'oge ikpeazụ, ka anyị nnukwu onu ahụ ga-asị onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-eme gịnị? Na-amasị m. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na be Eji Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilet, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe, nọrọ n'aka nri Chukwu Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchị ya na-enweghị njedebe. Ekwe na Mmụọ Nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esepụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ekpere nke ndị kwerenụ, ụmụnne na Chineke, anyị bụ ụmụ nke Chukwu site na mmiri baptizim
n'okwukwe ka a kpọkuo ma nye enyemaka ya na mkpa dị iche iche ka nke arụ ka nke mkpụrụ obi. ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị buga n'uche, chetakwazị ndị ya ka anyị cheta ha na ekpere na aja misa, ọkachasị maka njem ọma n'isi ndị mee travel n'oge Krismas. Chineke nna pụrụ m ife niile, nụrụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị site n'ayọ nke nna anyị dị asọ. Meere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ gị, ma mee karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe n'anyị. Amen.
ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-atọ Chineke dị ike niile ịnara nụ. Onye nwe anyị, anyị na-eme emume na-egosi anyị Kristi dị ka nwa gị, onye mere ebere kpochapụ njọ nke ụwa. Biko nara onyinye anyị, mee ka onyinye anyị bụ ndị kwere na gị ghọrọ anyị àjà Kristi, onye anyị na-arịọ gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nye ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. Onye nwe anyị, nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa, n'osimiri Jọdan iji akara dị ịtụnanya gosi nnukwu ihe omimi nke ngwụcha ọhụrụ. Ijiri ụdị onu nke si n'igwe, ijiri ụda onu nke si n'igwe mee ka ekwere n'okwu gị banyere ndị mmadụ, bịakwa were mmụọ gị nke gbadatara n'ụdị nduru tee Kristi nwa odibo gị ude nke aṅụrị, ka e wee mara ya dị ka onye izitere ka ọ kụziere ụmụ ogbenye ozi ọma. N'ihi nke a, anyị bụ ndị nọ n'elu ụwa na ike niile nke eluigwe jikọtara ọnụ na-etebe eze gị mgbe niile n'ukwe, na-asị: Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkiri onye ndị a nsọ site n'ikwasa mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị: Naranụ nke a, rienụ ya unu niile. Nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya, sị: Naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omike okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya,
gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị bi okwo wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, ka o todoro afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere gị. Ekwena ka anyị kwenye na nranye. Zọpụta anyị na-arịọ gị, o Sebo na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ọgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi, n'ihi na onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye udo ndị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osebo dịrị unu mgbe niile. Nyerịta na onwe na ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na-edinwe na Jesu Kristi onye na-egbochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijiri n'olili nsọ zụọ anyị ji ume a na-arịọ ka ị were obiọma gị mee ka anyị jiri okwukwe na-anụ ọnụ so otu nwa gị wee bụrụ ụmụ gị ma n'okwu ọnụ ma n'omume. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe anyị. Amen. Ka anyị nọdụ anyị. Jesus. We can get one second collection. Titadrijes, taa ụka nke abụọ n'ọnwa mgbe Fada na-agọzi ndị nna. Ndị nna biko kwụrụ n'ọtọ ka Fada gọzie. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Osogoro nụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka onye nke ndụ. Anyị na-ekene gị maka onye nke ịkpọ oku n'isi ndị nna anyị imere ndị isi ezinụlọ dị iche iche na be ha dị iche iche. Na-ekene gị na iduru anyị dịbatata n'arọ ọfụ n'ụwa 2021. Anyị wee na-ayọ gị ngọzi gị n'isi ha n'otu n'otu. Gọzie ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie aka ọrụ ha dị iche iche, ọpụ na mbata ha. Nye ha ike nke obi ka nke anụ ahụ. Taata anyị na-eri ori maka mmiri Chukwu emere nwa gị Jesu Kristi, nke anyị ketara oke na ya n'ụzọ pụrụ iche site na mmiri Chukwu emere anyị. Mee ka ndụ ha mgbe niile na-agba akaebe n'ezinụlọ ha na ebe ha na-arụ ọrụ maka mmụọ ọnụnwa ha natara n'ime gị. Ọ ga-abụ mgbe ha gbasara ọsọ ndụ n'ụwa a, ka ha ma ndị nwunye ha ma ụmụaka ha anyị niile nwee ike ịfụ gị iru na iru na anyị eze gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe anyị. Amen. Ka Chukwu dike niile gọzie, Chukwu ama nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Dịkwara mmụọ gị. Nke abụọ kwa shi na Parish. A na-echetara anyị na religious education classes ka na-aga n'ihu. Kwa Sundays from 12:30 p.m. to 1:10 p.m. Academic year na Zoom. The Spanish community na-eme onye ọbụla invite to join them for the Mass and Rosary prayers in honor of Our Lady of Altagracia on Thursday, January 21st at 6:30 p.m. Ha na-arịọ ka onye ọbụla soro ha bịa mee emume Mass a. Ha nwekwara candles nke dị available for $5 each. Candle ahụ nwere ike place ya na altar to pray to Mary, our mother, to end the pandemic. Ha na-arịọkwa ka unu soro ha kpee ekpere for your homes, the novena of Our Lady of Altagracia, starting on January 13th at 7:30 p.m. Has now available na youtube.com. Otitadrijes. Our birthday celebrants.
birthday celebrants. Or in their anniversary. They're celebrating their anniversary. Okay, we're in the horror. It's the DJs. Oto DJs. Anyị ekenekwa mmadụ niile maka iwepụtara wee bịa tata wee kpere Chineke kene ya maka ndụ o nyere anyị. Anyị na-ayọ ka Chineke gọzie unu gọzie ezinụlọ unu. Anyị izu ụka anyị banyere ọfụ ka ife ọma jupụta n'ime ya ka ọ gọzie anyị duru anyị na-aga n'enwere nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụzie ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsigo ka anyị na-abanụ n'udo.